Ekenekwa Ndi Igbo ndị ọma na-ege m ntị biko ebe ọ bụla na-enene masị m udo dịrị nwoke udo dịrị nwaanyị na unu afọ n'ihe na-akpọtụrụ na ya mbaba na ndị podcast ya. Now biko mmadụ na-aba ka m chọrọ ikwu okwu ọchọzụ m chọrọ share my own opinion, my own personal opinion o ihe anụnwa na-eme now. First of all, that lady kwuru okwu ahụ you deserve everything ọbụla na-abịara gị. Everything ọbụla na-abịara gị regarding ihe ọbụla ikwuru ekwu na that podcast, you deserve ya. Because if you did not own back anything ọbụla si gị n'ọnụ pụta, you deserve everything ọbụla ndị mmadụ mee. Because ihe ọbụla ikwu n'ọnụ, as long as ijidere ọnụ gị aka wee kwuo okwu ahụ, isewapụrụ ọnụ wee kwuo okwu ahụ, so people should not hold back in dealing with you. Even that school ahụ ese na at a point na ekwesịrị ịga school, at a point na ekwesịrị ịga lectures just because na gịnị na ndị ọzọ chọọ ka ha ndị ọzọ nwekwado iwe ha si enweta nke ha, so you have to seek for other means. Yes, you eme ihe na-eme. Let me tell you something. Nkịta niile na-ele nsị mana nke licha bụrụ n'ọnụ nyanwa ka ya asị na ọbụ gịnị na onye nkịta na-ele nsị. Because na your video say na ọ bụrụ na ya akpọwakwa na onwecha some people ya akpọkwa afa, na onwecha some people ya akpọkwa afa na-emekwa the same thing ahụ, mee the same thing ahụ eme. O nwere onye ji gị ịkpọ mmadụ afa, mana what proof do you have? What proof do you have? Like I said, na nkịta niile na-ele nsị na onye nke licha bụrụ n'ọnụ bụ gịnị onye ya akị na onye ele nsị. Now ị bịakwa kwukwu okwu about na school na-achị na certificate. Yes, ha na gị ya, because somebody must be used as an example in this our lawless society, whereby na society of no be go tell me wetin I go do. Society na-apụta na ikwu okwu anyhow without minding the thing ya abịakwute gị later. School have every right to recall back your certificate. Go and read about it. Oskwa gimecha NYSC today me ihe niile shokwa ihe ọbụla ị na-eme, everybody issue onye ọbụla issue gị certificate over something has every right to recall it back, whether in 10 years time or 20 years time. Yotana imakwa how many homes na you destroy by saying na all the whole MD niile no into real estate, excluding anybody. Onwere onye rapụ. Everybody ọbụla no into real estate na gị na ha akwụna na ebo repented akwụna. Ese na ebo repented akwụna. Oswa gị bụ repented akwụna. Bible say na and Mary kept those things to herself. Because Mary kept some things to herself, meaning na gịnị me, there are some certain things Angel Michael gwara ya mgbe Angel Gabriel gwara ya ọ nakwuro n'ezi. There are so many things that she has to say, even to the growing up of Jesus Christ, that she did not say. Bible make I that she kept those things to herself. It's enable repented akwana. Imakwana people will judge you in the amaram ninugo dio, obu ninubero di, but obu ninubere di. Or it takes the grace of God for anybody na ebe akwego onu. You know, kuna nekukwado okwu regarding mana si n'ezinu n'ọpụta. Kuna nekukwado okwu mala na o nwere ebe nsi papa, they have families, I have friends, I have relations. How will your parents feel that na nwa ha akwụna all the whole MD niile no into real estate? Ka bịa kọwalụ gị aka, ịmakwa homes ọ niile destroy, ịmakwa career mmadụ niile equality on the line, ịmakwa ụdị ihe. Just think about it. Don't be surprised that very soon I say a depression. This girl has finally entered depression. God forbid, God forbid. Ufi ha biame akocha ya akoko nke ga aga. Obulu because na icho kabe project yage icho lega podcast. Also kwe nya bolo no podcast eme arrange. There are some certain things you shouldn't say. Secondly, back to Yam Baba. Back to Yam Bam.
onye na-agwa okwu a, because us in his speech na people na-akpọ ya Mbaba afa, but they don't know they are talking to Bam. So back to Bam podcast host being Mbaba. By the grace of God, Mwa abagum make videos so many places. Abagum for some things on abo. And I like this manner. This is an appetite for money, not to create content to educate people. Last year, regarding your show, last year November, December, after Wagaji gacha your show. We say na ihe anu wa yitisa ni Igbo ayi. If no bo na regulate ya. I didn't say that they should stop it. I'm not against you doing what you are doing. I'm happy to the fact that I need a project Igbo to the world. In a project people when I wanna be an Mbaba podcast now, at least no matter as bad, he went up to 2,000 followers. That is why people are seeking for that projection. People are seeking for it. But any projection of a project again, instead of people looking up to you, they will project you in the mother. That in Aboro Madi project Madi. That in the beginning is a disaster. It's a disaster. Because Bible says, and the gift of man, and the blessings of God make it one rich and add no sorrow. What shall it profit a man to gain the whole world and loses his life? So people again go out and hatch your projection and they are suffering for it. And with some things, and we host, and we podcast in the shoot to na Lagos State, I will not mention name. The girl on the podcast they engage, she have to call on phone when they made the editing. See because she will pull some parts, Because ni haya salia here. I don't know why people are having a camera like this. I me porno, you are. Come and case, come and corner. You as a host, where is your humanity? That thing now, in Kegebo si wafa si kwe. Kine enwete your view. Kine enwete your money. Mana money obuni enwete to the detriment of somebody's soul. Abrozi genuine money. Obros also till mother jena and kedi bia go or till mother egwe mother wayo. Nalo mother ihe nike. Anything obuni enwete to the detriment of somebody's soul adrozema. Let's say the truth too. I'm not against your show, but let it be regulated. Let it be regulated. Highest thing you make it after all these trials and said and done, you pay yourself for charges. That is the highest thing me now. We keep it as name again can so you are pressing charges. Ejebe court because from the way you will release your press release yesterday, Ogo said that you are up to something. It shows that you are up to something. So Mbaba na ndi bia bikono mala ni hunu na eti ndi mmadu n'iru. Everything obuna ikwu na podcast, be ready to defend it. Because na acho onye kwulie enwetoro acho go a host like because you must provide that person come defend the whole kwulu. Let the person come and defend it. Because now, emegidi ihe anu wana feel any connection ni nka. One day, somebody will be used as an example. Somebody somewhere will be used as an example because now, ebe nkege gu kan konye ozo na ebido. Ebe your contact end, kan ebe kan konye ozo na ebido. Ebe your knowledge end, kan konye ozo na ebido. Whatever you think you have na, enwere ndi kage. Nda Hausa na ekwu okwu na se na Kanu kode mekazo amfika in the sense that na ihe obuna ije bata Kanu no nwere ndị kage. So biko Mbaba host to bam regulate some things in an your show. It will save lives. It will save our people. Ihe abụna emegide si na hapụ m ka nchube ego megi ihe ọbụla nnem. Ichugidele ego welu your family megide content ozuro ebe na ụmụnna gị ebe na extended families ma ihe niile imelu mgbe ahụ asị yes na ndị mmadụ bido look up to you. Let me tell you the truth. Ihe ọbụla ọsọkwa ya bụrụ na something bịa mee gị tomorrow.
something might be made tomorrow in your house. God forbid, for example, wow, a baby I say na nekwa in wiki video, people will not take you serious because 80% of people know there are no content. Let's know when to draw the line. Let's know when to draw the line. Ho ha. God,